nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Anyị ji okwukwe dịka ndị otu Kristi wee gbakọnata na mgbede a iji wee bido mmemme isi mama anyị, nnukwu nne anyị, nwanne anyị Catherine Onugbolu na jee nke ọma. N'ebe o jebegoro, anyị niile ga-abịakwa n'otu n'otu. Anyị jikwa mwute nke anyị ji wụrụ mmadụ wee gbakọnata na-akasi onwe anyị obi, maka na ụtọ ndụ anaghị ama ka mmadụ na-edigoro na ya na-akwa dịka ya ma onye si n'etiti anyị pụọ. Mana ebe ọ masịrị Chukwu na ọ bụ otu a ka esi wee okike ụwa bụkwa ihe dị mma, maka na ọrụ na anaghị anwụ anwụ ama anyị aka ya ebe ohere nọ ụwa ka ejigo ọkwa ya. Ọrụ na anaghị anwụ anwụ ndị biwere kemgbe onye mgbe ebe anyị bụ ebe ka ya dị. So anyị na-ekele Chukwu, mana nke kachakwa nke bụ na ebe a na-eje ka ebe anyị nọ mma. Ofufe dị otu a ka anyị wee gbakọnata na mgbede a wee na-asị ezinụlọ ndo, na-asị ndị parish ikwu na ibe ndị niile ọnwa emeta n'ụzọ pụrụ iche na ndo, wee were na-arịọkwu amara Chukwu n'isi nne anyị onwe ebe o meteghị na-adịghị ike. Anyị nọkwazi ebe a na-agwa onwe anyị, maka ka mmadụ na-akpọ onye ọzọ ka ọ na-akpọ onwe ya, na-echetara onwe anyị na ofu ụbọchị Chukwu mere anyị ebere, enwe ndị ya gbakọnata ọnụ na-arịọ amara Chukwu n'isi anyị kwụazị. Ị nweziri ohere ugbu a itinyekwa ihe ndị ọzọ ibu n'obi. Iji na anyị emehiela, rịọ Chineke mgbaghara maka ndị anyị gara. Onye nwe anyị na-ebere, onye nwe anyị mee, onye nwe anyị mee, onye nwe anyị ebere. Gị onye bịara ịkpọ ndị omenjọ, Kristi mee ebere. Gị onye nọ n'aka nri nna na-arịọtara anyị arịrịọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee, onye nwe anyị mee, onye nwe anyị ebere. Ka Chineke ji ike niile mere na anyị ebere. Ka anyị yọọ arịrịọ. Chineke nna onye ji ike niile, anyị ji okwukwe ekwupụta na nwa gị nwụrụ wee sikwa n'ọnwụ bilite. Mere m odibo gị Ezinne Catherine Onugbolu ebere n'ihi ihe omimi nke a. Ọ nwụrụ n'ime nwa gị, mekwa ka o si na ya bilie. Site na Jesu Kristi nwa gị, ndị na ya na Mmụọ Nsọ dị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Aịzaya nye amụma. N'elu ugwu nke a, dinwenụ nke igwe ndị agha ga-akwadoro mba niile oke oriri nke nri kacha mma na mmanya kacha ụtọ. N'elu ugwu a, ọ ga-eyipụ mmadụ niile akwa mkpe ha yi n'ahụ, wepụkwa akwa ozu ekpuchidoro mba niile. Ọ ga-emebi ọnwụ,
kpamkpam. Oseburu ụwa Chineke ga-echirapụ anya mmiri n'ihu ọbụla. Ọ ga-ewepụ ihere ndị nke ya n'ebe ọbụla n'ụwa. N'ihi na Chineke ekwuola ya. Ọ ga-ekwu n'ụbọchị ahụ sị, lee, nke a bụ Chineke anyị, onye anyị chekwebere nzọpụta anyị. Ya bụ oseburu ụwa, onye anyị chekwubere na ya. Ka anyị ṅụrịanụ, ka anyị gụrienụ, n'ihi na ọ zọpụtago anyị. Okwu nke oseburu ụwa. Di nwanụ bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Ihe ọgụ nke abụọ, ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Gịnị ọzọ ka anyị ga-ekwusa? Ọ bụrụ na Chineke nọnyere anyị, onye ga-emegide anyị? Ọ bụrụ na Chineke ahapụghị otu nwa ya kama nyefee ya n'ọnwụ n'ihi anyị, ọ bụ na ọ gaghị enye anyị
ihe ndị nke na-akpa anyị? Onye ga-ebo ndị nke Chineke họpụtara ebubo? Ọ bụrụ na Chineke atọpụrụ ha, onye pụrụ ịma ya ikpe? Ọ bụ Jesu Kristi? Mba. Ọ bụghị naanị na ọ nwụrụ n'ihi anyị, ma o si n'ọnwụ bilie nọrọ n'aka nri Chineke na-arịọtara anyị arịrịọ. Onye ga-ekewapụ anyị n'ịhụnanya nke Kristi? Ọ bụ mkpagbu ka ọ bụ oke ntamahụ? Ọ bụ nsogbu ka ọ bụ oke ọnwụ? Ọ bụ ịgba ọtọ ka ọ bụ ihe ize ndụ ka ọ bụ ụjọ mmagha? Dịka akwụkwọ nsọ si kwu, anyị nọ n'ihe ize ndụ nke ọnwụ n'ihi gị ogologo ụbọchị niile. Ndị mmadụ na-agụkwa anyị ka atụrụ a ga-egbu egbu. Ee, kama n'ihe ndị a niile anyị karịrị dịka ọgụ site n'aka onye ahụ hụrụ anyị n'anya, n'ihi na o weela m anya ma ọ bụ ọnwụ ma ọ bụ ndụ ma ọ bụ ndị ọma ma ọ bụ ụmụ mmụọ dị iche iche, ndị na-achị n'elu n'ụwa, ma ọ bụ ike ọchịchị dị iche iche, ma ọ bụ ihe dị ugbu a ma ọ bụ ihe ga-abịa, ma ọ bụ ihe dị n'elu ma ọ bụ ihe dị omimi, ma ọ bụ ihe ọbụla ọzọ ekere eke apụghị ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Jesu Kristi onye nwe anyị. Okwu nke osebụwa ihe ọgụgụ nke ya si n'ụzọ ọma dị asọ nke Jọn dere. Mgbe Jesu bịarutere na Betani, ọ chọpụtara na ozu Lazarọs anọọra mkpụrụ ụbọchị anọ n'ime ili. Betani dị Jerusalem nso, ihe dịka maịl 2. Ọtụtụ ndị Juu bịara ka ha kasie Mata na Mary obi maka ọnwụ nwanne ha nwoke. Mgbe Mata nụrụ na Jesu na-abịa, ọ gara zute ya, ma Mary nọdụrụ n'ụlọ. Mata gwara Jesu sị, onye nwe anyị, ọ bụrụ na ị nọ ebe a, nwanne m nwoke agaara ịnwụ. Ọ bụla dị ugbu a, ama na Chineke ga-enye gị ihe ọbụla ị rịọrọ n'aka ya. Jesu gwara ya sị, nwanne gị nwoke ga-ebini ọzọ. Mata zaa ya sị, ama m na ọ ga-ebini ọzọ na mbilite n'ọnwụ n'ikpeazụ. Jesu wee sị ya, abụ m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na mụ, ọbụla dị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ. Ma onye ọbụla nke dị ndụ kwere na mụ agaghị anwụ ma ọlị. Ikwere nke a?
Ọ zara Jesu sị, ee Onyenwe anyị, ekwere m na ị bụ Kristi ahụ, nwa nke Chukwu, onye nke ga-abịa n'ime ụwa. Oziọma nke osebụrụ ụwa. Remember her in your kingdom. Remember her, O Lord, remember her in your kingdom. Remember her, O Lord, remember her in your kingdom. Chetakwa ya Onyenwe anyị, chetakwa ya n'alaeze gị nna. Chetakwa ya Onyenwe anyị, chetakwa ya n'alaeze gị nna. Chetakwa ya Onyenwe anyị, chetakwa ya n'alaeze gị nna. Onyenwe anyị, chetakwa ya n'alaeze gị nna. Otu dị Jesu Kristi, Aegis a na-akpọ Thomas A. Kempis. N'ime ya ka o dere si chapter 8 or si, a man is here today, invariably a woman too, a person. A man is here today and tomorrow he's gone. And when he's taken out of sight, he's quickly out of mind. Oh, the dullness and hardness of man's heart, which only thinks of that which is present and refuses to think about that which is to come. Shakespeare tinyere n'ọnụ Julius Caesar say, death is a necessary end that will come when it will come. Ọnwụ na anyị na-echeta na ọnwụ dị na ọ gaghị afịa ahụ ogologo anyị nọ n'ụwa ọ gafere. Akwụkwọ nsọ say our span of life is 70 and 80 for those who are strong. We will say, and most of these are emptiness and pain, and shortly we are gone. Tupu ịghọta ihe na-emenụ irugo 80 years. I was even thinking na aka dị young, amaghị m oge ndị gafere that 50. Before you notice it, you are gone. Before you know what is happening, onye mụ ga-amụta ata ife ka ọnụgo nwanyị. If Ogago passes away very fast, very sweet. We are carried away by the things of this life that we do not sit down to reflect. You begin to think nobody here, but nothing, you are nobody except what God allows you to be. Also, take the breath, the return to clear. Their life becomes nothing. Ofi ikukanyibu. Obi ome na mwo na ichwa echiche ihe ndụ anyị bụ n'ụwa. Anyị eji nwayọ chịkọta onwe anyị ọnụ, mara ihe bụ ibi ndụ n'ụwa. A lot of us have not been ibi ndụ n'ụwa and we are caught on our ways. Before you got here, they may not do it. A lot of people die without even knowing that we are going to die by chance. Few days ago, I put here in Sydney. And then on a celebrating their Hanukkah. Well, 2 idiots went and shot many people. And more than 15 persons more at the spot. Ranging from what I created 10 years to only 87 years. Many were wounded. And not only that, many still happen. People die like that without ever reflecting and thinking about that which is necessary. You are competing with so many things. Competing with one another. You are competing with what is not necessary. Because is gone. And you are gone.
Nobody will remember that again. Nobody will remember you again. They will go. Nobody will think about you again. We are friends. Office but you are gone. But there is only one person. You are remembered. Only Christ. If you know someone go like that, how about actually the Jew? Lazarus didn't wake up. Lazarus was waiting to hear a voice. And it was when he heard that voice, when Jesus called him, Lazarus, get up, he got up. Only one voice will you hear in their grave, and you rise again. Are you friendly with that voice? You know who I am, man. Just so much, I call you no longer slaves, I call you friends. Are you a friend of Christ? Or are you a friend of Christ? Very few are trying to go back the next 100 years. The next 100 years, including myself, and we are gone. I'm going to hear them about it, whether you like it or you don't like it. Every moment, every day, are you a friend of Christ? Unnecessary. But only one voice. Immediately Jesus called Lazarus. He got up. Are you a friend of Christ? Our apostle said that Lazarus was a friend of Christ. You were a friend of Christ, not being a guitar. To be a friend of Christ in the modern time is very difficult. We have so many challenges. Christian, society, Christian, and we have so many challenges now. Now to be a friend of Christ is difficult. Isaiah always say it is like climbing a mountain. If you Isaiah was one of the best prophets of the Old Testament. About 8 centuries before Christ. 8 centuries before Christ. We are now putting here. In that simple life he lived. Now Isaiah can into two. But why into two? To put this part, to put this part. Yet, after more than 500, 800 years, after 2,000 years, he didn't now and I put it here. Macaroni Chineke no Yero no Yegoria. Chubu is sitting on Yawani Okuno Gochia. Sino Jason, where you can above. Are you a friend of God? Are you a friend of Christ? If God is for us, who can be against us? Are you a friend of Christ? Is God for you? Is God living in your life? Is not by the things of this world. The whole vanity. Ecclesiastes say vanity upon vanity, all is vanity. A generation comes, a generation goes, the earth remains. Even paleontologists and archaeologists they discovered, a man discovered fire about 400,000 years ago. Check, you go to I can on if I get a baby. The man did go to Ndi wo I want to ask you another. And we get a lot of people who believe no one God. And we also go another group, more than maybe 2 million years to come, people will still stay here, depending on what God wants. So you are not the owner of this world. If I do Magi, Kereye Megi, Kereti Sibuni Omagenu, Keri Chenebo. Over Kunobag in a ministry. I
opposition na gọọmenti na-ebunye gị isi. Because of na nwere une ọgwụfụ mama nwekwara une elu a mana ebe ekwanụ ka ọ nọta. You talk about so many others. What do you think you are? Are you a friend of Christ? Do you know the voice of Christ? Lazarus was a friend of Christ, that he was able to recognize the voice of Christ. But the only voice of that one here. Any people even in a far place, if you do not recognize the voice of Christ now, you won't recognize him. Are you a friend of Christ? Maybe your spiritual life. Without thinking who you think you are, anyone that is passing by. The glory of this world will fade away. The reality will face us. Only Jesus is the person you will hear his voice and you get up. Be a friend of Christ. Mama was a friend of Christ to some extent in Mataria. I'm a friend of Christ. You see, every morning of what I know last I did a chaplet. And all continue for the hour. What I chaplet you. Anthony Carey, I'm a first man, Anthony disappeared. Anthony, you want kind of combination. It's an English. Check up there. But tomorrow will always get up every morning. What's all to do? I sing that I do a chocolate every morning. And on a quick, they are devoted. Everybody is being a friend of Christ. The form of habit of calling upon Christ or Maragaho, people be aware of money in here. Even if it's difficult to pray because you are not communicating with Christ, he is not your friend. You know in here, get a pancata. But if you can't be communicating, you get another number, getting an apa. A prayer that I want Ghana. You got an calculate you know, new with an anonymous and a plot or new with it. Now calculating the Logan and they got Tunga and they got Pogare. Now calculating the Michigan and the menu. But you can't go away for it because you are obsessed by the material things that the devil is presenting before you. So I enjoyed that, even though it was difficult for me that time. Even though my dad was doing almost the same thing. And I came my dad when my dad gave me a number in Abana. Or to happen or la or general money mass. In came a man who knows all to have what they be say call upon the Lord. And no Maria. Omulogo police in the Oti Ruchi and Oka, Jesuki. Before the Monamambo police in dinner, and old others, old parish, or Jacob Hanchalina. Only a people devoted. Okay, you know, I said, Poria for a Kenya sacrament. But you know, there's those in a phone, say, Bob. See, Olofo can see, Mammy Cheduna. Nature in father's house of Macagi. Actually, in father can now alone one of them, within others. But tomorrow, she's talking about the good things of God. A better to pursue being able to know. Honor being a friend of Christ. Mambo, you were a friend of Christ. Mambo, you do devoted in prayer. Communicate with Christ. Good at home, Magana. Happy Hadina Pago. Very horrible. I have very poor, I have very the rich, I have very the poor. I have very good little organizer, very handy, very
Beria maka, very okay. Beria and the we all the same thing, rubbish. Entering into the grave. When na Rome, mwega mission na Napoli, precisely na Posoli. Uforia where can always try say music has any. Hana batinye choose na cemetery emecha. Oje macha ya bufuti aje made twice many no, especially the mehe cremation. Awa owelu ofo ga iweje ofu ebe iweje na ofu family se nka bia kwo mass ka maka papa ha nwuru anwu I butcher the mass iweje undertaker weje ebe ndiri ya we kpokota ihe okpokota ọkpụkpụ ya fọrọ afọ because the bones now the last to decay if they actually decay mana ọ chọrọ ka o je gbaa ya ọkụ ka o wee nwee ike nye ha the ashes o weje kpokọta ya mgbe o kpokọtara ya otinye ya na akpa nylon bag the remains of this man otinye ya na akpa. This undertaker will be up to them saying, Padre, see this picture. Asim nene photo. Asim no get this man not know he was a giant, huge. But today I'm carrying this giant on a back. On a back. We are nothing. You are only what you are because God has allowed you. Be a friend of Christ. And on that last day, at that last moment, there is only one voice you will hear. The voice of Christ, and you will rise again. Kachina kenyara anyaka. Yebe wama na Jesus parankata na Mary. Kono obi ya, ọ ga-akụ ya, ọ ga-asị ya, ọ ga-ekete ndụ n'aha Jesus Christ bụ onye nwe anyị. Kwụrụ ọtọ, yọọ Chineke pụrụ n'ife niile ka o nyere n'anyị aka. Ka anyị na-adị na mma ka ọ ga-abụ ọ na-akpọ anyị oku anyị anụ na ya ọkwazi n'isi mama anyị ka ọrụ oku dị mụ na anyị ga-eso maka na ọ bụrụ ya agụụ izu oku anụ. maka ndị bishọp na ndị ụkọchukwu nke ụka Kristi ka Chukwu nyere ha aka ka ha na-atọ ezi mkpụrụ na-emepụta n'omume ha ihe ha na-akụzi. Anyị arịọ gị biko dị nwe mgbe e mere ya mmiri Chukwu ka dị nwere ume ka ya na ndị nsọ ṅụrịkọ n'eluigwe. Anyị arịọ gị biko dị ka Chineke gbaghara nwanne anyị Catherine Onugbolu njọ ya niile, nye ya udo na ihe dị ebebe. Anyị arịọ biko dị maka ndị niile egwu ọnwụ na-atụ na maka ndị niile ga-anwụ na nso nso a, onye nwe anyị gbaa ha ume site na nchekwube nke mbilite n'ọnwụ. Anyị arịọ biko dị Hindi.
Inwenụ, biko nara aja anyị na-ehunyere gị maka nwaodibo gị Ezinne Catherine. Biko nye ya aṅụrị ebebe na ndị dị ndụ. Anyị na-arịọzi ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Anyị n'obi nwe n'otu okwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Inwenụ o Nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi inwe n'anyị. Ọ bụ na ya ka nchekwa mbilite n'ọnwụ dị ngọzi si chawapụta n'ebe anyị nọ, ka ndị na a ga-anwụrịrị na-ewute nweta nkasi obi site na nkwa ndụ anwụ anwụ dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị, o sebụrụ ụwa, ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ ikwu ụwa mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke dị ebe n'eluigwe. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ukpe eze na ike ọchịchị, ha nakwa osu igwe ndị agha niile nke eluigwe, na-ekwukwa otuto gị ebe na-asị: nsọ, nsọ, nsọ. Bụrụ isi iyi nke adịm nsọ ọbụla. Ya mere, anyị na-arịọ ka ido onye ndị ya nsọ si n'ikwukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ, were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e wee gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m.
ihe omimi nke okwukwe. Dị nwenụ, ebe anyị na-echeta ọnwụ na mmefu n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị bịara na ndị tosiri ekwu n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka mbụ na-eketa oke na ahụ na ọbara Kristi bụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanne, ncheta nzukọ ịgbasa n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na Pope Leo na Bishọp Collins na ndị esere n'elu. Cheta nwa odibo gị Kathleen, onye isi n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị, ebe ejikọrọ ya na nwa gị n'oyiyi ọnwụ ya, mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwaazị ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka i meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile, ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na oto niile si adịrị gị, Chukwu nna ji ike niile site n'ụwa ta ụwa niile. Ebe e nyegoro anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị ji nkụzi nke Chineke wee zụọ, ka anyị wee nụ nka n'obi kpee. Nna anyị nọ n'eluigwe, otuto n'afa gị, ka ọchịchị gị bịa, ka e mee uche gị n'ụwa ka esi eme n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga, dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwee na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị, anyị na-arịọ, o sebụrụ ụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị, site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewere gbanahụ nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ịgwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị gaa, kama na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Nyerịta na ibe unu ekele nke udo. Yeah.
Neenụ nwa atụrụ nke Chukwu. Neenụ Jesu Kristi onye kpochapụrụ njọ nke ụwa. Ha nwere isi ma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Imenụ etu o siri nke ịbata n'ime ụlọ ụrụ asọsọ okwu a ga-agwọ mkpụrụ obi ka ahụ Kristi chekọba anyị ruo na ndụ ebe ha. Che inatakan manangataka ibonalato de você. I am the bread of life. He who comes to the child of God. He who believes in the child of death. No one can come to me unless the Father grants it, and I will raise it up, and I will raise it up, and I will raise it up again. And I will raise it up, and I will raise it up, and I will raise it up again. The bread that I will give, if I pledge for the life of the world, and give the gift of His bread, He shall live forever. He shall live forever, and I will raise it up, and I will raise it up, and unless you eat of the flesh of the Son of Man, and drink of His blood, and drink of His blood. Anyị na-arịọ ka oriri nsọ nke anyị natara wetara nwanne anyị Ezinne Katrin ihe na ezumike ebe ebe, ka ọ kwadazie anyị iso ya keta oke n'otuto nke alaeze gị. A na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Calculo de azuleika na dupla. Olha, não há qual Kati. Konfa Kati anaza. Anamambo go maka nde para ya na beta aka. Iche kuyo na ye. Nana iwe kene Chineke na ndo ya mai. Ono kuleta bela sekweta go sa kolmeri de kuno moka na biera. Kuna bela na kuno kuya mwana kuya odene na. Andiri ne bena pa na bela na ka ba sa kuna janga pya ni to 24. Hakuna lima jamaa na chukua jamaa sasa. Nana iwe kwa ndo. Yonya ende lita oi chikagene. Hoteluna manone mutaine really. And almost here Father Pulu just replica a young man about Father Tony. So when I know Chineke Oman Kekama, indeed my lawyer, Lulumana, the way I Karo Kwani Bue, Ukwani Bue, Izigumbu, and the Izino Mehagia, no one gets to put up we have on Kuaka person, another person. Because we're going to be right, we're going to be Oku, Kunakata, Suol, Naka, Master, so
Ọ dịrị izi, but God knows the best. Na ọ mara ebe ọ nọ, ọ ka mma karịa ebe anyị nọ. Echebide n'uju ma alụ ma mara na ịnọrọ mma. Mgbe nọ na-emere nwaanyị a fụ etu o si dị na mma. Mana nsogbu adịrọ ka a sị ka ndị ebutere okwu aka. Nwaanyị eche ndị ma alụ ma mara na ịbatara anụta. Na mma bụ n'ebe onye a. Ndị ọ na-ewe onye wesekwu na iwe maka ndị apụtara aja na mma ka nke ebe ogologo o toro ogologo mma ọ mara mma ibu ogolo ọ gbara ihe a na-akpọwa ihe ebe karaterisọ maka ihe ebe nsogbu adịrọ biko ka mkpụrụ nke atịrị mkpụrụ ndekwe ngala anyị ekele ndị fada niile n'ọta anyị na-ekele fada n'ọla n'ise eme fada Lawrence Wampo, Obiabu, the Chancellor, the Lord of the Diocese. Father, you are welcome. Thank you very much for being here. My name is Onugbolu. I like Father Anthony. Father Marina, the Mazuri of Metro, and also Wabro. They will ask you to go to I will not have a picture of people telling how it is to be my father of man. So thank you for coming all the way from Abakaliki Diocese. So I do it. Who mother marry told us or marry right after. But for I to leave a pen, I got I never for I to leave a pen, none of the vendor mother of the school, my father said, then Pulumare. Para heri ya kwa wasna hamare kulota gamare ai kele para heri so kele ndi bolo kulota ai kele kati na sense kele zona leader thank you for doing well ka odere isi jalo di video kwa kale muna na bel na kese kwa so ogo si di mayine so keep it up. God bless you. I like the Torobia and the sister in a special way, all the sisters, never. This is I like this is what the land of you do them. I like thank you for being here. I like the Torobia, home Takare. Now, the civil Shadano of Police, I like the Chief Mrs. Mary of the girl, former INEC boss. Ada in Bonina, you are most welcome. Thank you very much. I can say the zone now your neck and the St. Andrew in Cassindi Severi Shabia, Dava the parish I Severi Shabia and I still on the moon and Churin did Avatar here. God knows the best and his best is the best. Move only to Tijoli with time and when I get young. And I'm not going 90 years. Of celebration, they celebrating in a grand style, big way. My children, the airport or the voting show, man, so bad. That's 90 years, they celebrating in the Caucasus. That is the best. So, keep it up. Way family, the parents will 70 years and 80 years. You can't go 70, you have 80. So, you have octogenarians, we're about 90. Where can I go 90? I have to say, but in Yellow 90. I can't take a baba, how about we do not decide and believe check another side. But when I go to 90, now I am the Oh, follow you 90. 89 plus, or 90. George, you carry away. Look about Vigil away. So that will be Ezinne country and go in the Bangala. Please, finally, tomorrow I'm an. Because my name is very fast, brother. Only connector, I can yeah, but because I'm making Father Parish the manager. And I'm there for an hour. Then, especially my classmates, Father Law, the Chancellor of the Blog Diocese. Nobody can come on, there are no commitment tomorrow. So, I was very happy about it. Father, thank you so much. Then, Father Anthony Fabu, this way, come where? I call Ezinne, I call where,
kụwara ya ọfụma ọ nwere ọfụma Ezinne gụchara ala nne ya wee nwa Ezinne tọrọ nne ya direct and Chioke nwa bụ papa mmiri Chukwu ya so we all grew up together biko asị ka m sịrị ha n'ebe a biko abịa nye anyị n'azụ n'ime obi m si na Ezinne a na-ede mbe o dewekwa n'ozugbo biko Adigbo a na-akwa nne m na-akwa nwanne m nwaanyị na-ega anya n'ihu alachara m ihu that is Honorable Mrs. Mary Obegolu Adigbo gburugburu mama Afrịka ọ na-akwa nwanne ya nwaanyị na-akwa nne m mana sị na anyị edibesi biko eji n'afọ ụmụnne m niile Chioke nwa onye isi Walter mụnwa Kenneth na my sisters Iyom na Chika wee na-asụ unu ncha niile biko anyị kelere uri nne ka unu si bịa wee kwanyere Ezinne ugbu a biko ya azụ na-adọkwa unu ka ahụ na emechie nwere wive anyị nwere anyị akụ n'eze onye anana anyị nwere obere igbe anyị ejiwe isi unu ka a kpọtuwe wee jebekwazie echi fada ịma na the mastine ka the mastine bụkwa no 9 o'clock Maasị echiru 9 because anyị ga-eme Arsenal 10 with the normal time na Simba ka eme 9 ka anyị wee kpachaka 1 hour maka ihe a na-adịwa sukeskere ajụkwaba biko daalụzi no ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ